emume ji mali Igbo ka anyị na-eme olu ugbo na asụmahịa ọkwa ndị otu mba ụwa kwuru na afọ one ma one na-abịa na asụsụ Igbo ga-anwụ pịị mụnwa sị tụfụ akwa anyị niile sị tụfụ akwa mana kedu ihe ị na-eme iji wee mee ka ya bụ amụma ha bụrụ wee ghọọ amụma ụgha ọ bụ ụkwụ a ka ihe ji aga Ụmụahịa ihe a bụ ajụjụ nwere ịjụ ndị be anyị ebe ọ bụ na ịsụsụ Igbo na-adịzi ndị be anyị ka onye yi azụ efe ọ bụ na ị na-asụrụ nwanne gị Igbo na-eneghe anya ka a ga-asị na anyị bịara abịa ụfọdụ ndị Igbo anyị jizi ịsụ oyibo na-eme ọnụ anyị makwara na oyibo bịara abịa na oyibo ga-ana ọ bịara be m abịagbu na m ọnawakwa mkpukpu apụ na ya azụ ya mere anyị na-asụ ụmụafọ Igbo ya bụ amụma buru anyị chọrọ ka anyị nye aka mee ka ọ bụrụ amụma ụgha site n'ịdị na-asụ ya bụ Igbo site n'ịdị na-ewepụta ihe gbasara omenala anyị nke dị mma na-akwado na-akwalite elu etu ndị ọzọ si eme nke ha maka na ndị ọcha nwere omenala ndị China nwere omenala obodo ọbụla isi anyị nwere omenala nwe ọdịnala asụsụ anyị bụ ihe mbụ Chineke nyere anyị ya mere ọ na-ekwena ka ya bụ asụsụ anyị wee na aha m bụ Mike Onovo bụ onye okwupụta okwu n'Ogwumba anabata m ụnụ n'oge Ogwumba nke ụbọchị taata wee na-asị gị biko nọrọ mma maka na anyị mana anyị ga-emeta gị mma Igbo mma mmanụ Ogwumba nwanne Ogwumba gara aka yo onye ọbịa pụrụ iche anyị na ya ga-anọrọ n'ụbọchị taata bụ prọfesọ Peter Ejiofor prọfesọ Ejiofor bụ onye isi chịburu ụlọ akwụkwọ mahadum Azikiwe nke dị n'Awka akpọrọ Unizik ya bụ nwa amadi ọ bụ eziokwu na ọ nara ezumike nka mana arụ na-eme ugbu a ekweghị ezu ike gịnị bụ arụ na-ekwu maka ya arụ nke na ndị Igbo adịghị asụsụ Igbo o wee bụrụ m chekọba otu akpọrọ Sụbakwa Igbo wee bido ịkwalite ihe gbasara asụsụ Igbo anyị na-ekpara nkata na mgbe gara aga wesị ka anyị wepụtara ụnọ nchọpụta ya bụ nwa amadi na mbọ ọ na-agba na ndị ọzọkwa na-agba iji wee kwalite asụsụ Igbo Ogwumba bụ Ogwumba Ogwumba Let's say I want to vice chancellor. Yeah, when you see, I want to have that. Vice chancellor, I'm down there. I'm going to say, one of the members, all the government people, the government, I have all kind of look at the full actually. Now, we're not away. I don't know, we're going to asụsụ anyị ịmụ na-asụsụ n'ike kachasị njere mara eji akwa agbụrụ ọbụla ibe na-ahụ ndị Yoruba ike kachasị eji nwa Yoruba asụsụ Yoruba ibe kachasị eji mara ụmụnne anyị ndị Hausa bụ asụsụ Hausa etu ife kachasị eji mara ndị Igbo bụ asụsụ Igbo ya nwa ka ha na-eji na-ekwusi ike n'ọrụ na-achọ ka ọ baa ihe na-adakwu n'ili ya na-achọ ikpochi anya ọkpọrọ ya mere igwe na nka ka m na-ejizi ndị nka wee bido gbagharịba ịjụbakwuzie ịfụ ndị ọ na-eme ka ọ na-eme ịfụ ndị okenye ụfọdụ mgbe a na-ewute nnukwu anyị ncha wee jikọta ọnụ wee bido otu a na-akpọ otu Sụwakwa Igbo ebidoghị ya na ọmata ụgbọala dị arọ 2000 edozi ya ọmụnwa bụ onyeisi oche edozi gọọmenti tọrọ ya na ndị ọkpụkpụ mmadụ oge ya mere anyị bido Sụwakwa Igbo na agwa mbọ kparịta aja
iji kwụsị asụsụ Igbo ebe mmiri si banye ofu ụbọchị ọbụla nke mbụ ọbụla soro mmekọ ndị ọzọ na-egwu asụsụ Igbo agụrụ ọgbọkọ ndị Naịjirịa ọgbọkọ ndị ugwu ndị Hausa ọgbọkọ ụmụnna anyị Yoruba ọgbọkọ ndị ọcha anyị na-ekwu na-ekwusi ike ihe ndị ọha mere asụsụ Igbo ọkụ ndị Igbo nọkwa anyị ọ dịka ya sị na-emere anyị ọgwụ ụlọ ụmụ nlezi ụmụaka gị ịmụtara ndị bi na Lagos ọ ga-abụta ndị nwere eme n'anya ụmụ ole ịmụtara na-asụ Igbo mana onye gị na eji n'otu ụlọ ka a na-akpọ ya nwanne ya onye ụka nwa ya na-eji akwụkwọ n'otu ụlọ akwụkwọ mmadụ onye ọmụta oyibo ọ nata n'ụlọ ndị mmadụ ọ nata n'ụlọ nwunye ya ọbụladị ya Yoruba ya ma ọbịa nwadị Yoruba agba oyibo eji ụmụnne anyị ga ọkụ Hausa na n'ụlọ akwụkwọ ọ nata n'ụlọ emekọ asụmadị ya Hausa ya maka mụkwa ụlọ na ụmụ anyị ga-aga gụọ oyibo n'ụlọ akwụkwọ ọ natakwa n'ime ụlọ n'ụlọ gị ma nne ma nna ụmụnna asụmakwadị oyibo iji gosi na anyị gbata nwata a na-ebili na-amụtaghị Igbo kedu mgbe ọ ga-ejizide m otu bụ mgbe ọ gbara abụọ n'ọbịa mụrụ ya bụ n'ọbụ ebe a ka mmiri si efe ofufe na ịga n'ebe ndị anyị na-abụ enyi n'ihe niile a ga-ete ma akwụkwọ brọshọ ma akwụkwọ ya akwado n'ibe niile ime ebe a na-akụ ụka maka ozi n'oyibo ka na-abịa emesịa agụọ nke a na-akpọ mbezigbo ihe a ụnyara n'oyibo nwanne anyị nwoke bụ nnukwu mmadụ kpọọ ya gọvanọ kpọọ ya bishọp kpọọ ya onye na-achị lokal gọọmenti kpọọ ya minista kpọọ ya kọmishọna ọ dị obodo gị onye bịara na onye Igbo obodo ọ bịara onye Igbo ndị na-agụ ya okwu ndị Igbo onye o nwere onye Igbo nke na-anakọtara otu onye ọcha mụ na ya na-asị ọbụna ndị ya nwere asụsụ ịgazi ebe ndị ọkpọkọrọ Igbo ekwu onye Igbo ma ọ gbanọ na Naịjirịa ekwu nwanne anyị ndị Yoruba ndị na-aka Igbo agbafasị Yoruba were ngara na-asụ ya ekwu ndị Hausa na-akasụ Hausa anyị nwa ndị Igbo na-asụ Igbo ọ bụ n'ebe a ka mmiri si were baa Igbo were kesazie ya gakere nke na ọ ga-eze ka arụ ịbụ onye Igbo nwere ike onye Igbo okwu Igbo okunye efere emebi asụ Igbo okunye iji gosi na ya ama ike ọsịgbo Igbo ọsịkwe ka ya sechie sụọ Igbo ọ sụọ Igbo nke ndị oge ọwazi Igbo ọ na-asụ Igbo ya amụwa Igbo ka ọ na-asụ Igbo na-agwakọta na-asụ ọ kọrọba nche ahụ na-asụsụ anyị ịgbazia na nnukwu ụlọ akwụkwọ ebe a na-agụ ebe a na-agụ ihe ọga nwechara ezigbo ebe ha na-akụzi ezigbo Yoruba abịa na be anya na-ezogharị a na-akụ ya African Studies fedenye ego na-akụzi ego ya abụ prọfesọ nke a ibe na-emebe kamgbe ebidoro ụfọdụ Igbo ọ ọtụtụ mmadụ na-akpọtụrụ weta na-ekwuzi ala prọfesọ ọkpe mgbe a na-ekwuzi ya onye ime ala sọ African Studies ka a na-agba onye egbukasịkwu edebe nwanyị ụmụ akwụkwọ ibu ya chịkata ya ọchị a na-achị ya ọchị o nwere ihe ọ na-akpọrọ ndị Igbo Igbo bụ uche achị akpata ọchị mana ndị Hausa na-atụ Hausa na-enwe asambodo nke mbụ na bachelor's degree na-eme master's degree na-eme PhD n'asụsụ Hausa abịa na Igbo ọ bụrụ na ncheta ndị ụwa na-eche anya yara ndị ofufu bịa tupu ọnwa see ndị Igbo aka na ntị ọ bụrụ na aka na-eme itoto ọ bụrụ na aka agbanweghị ya ọ kara eruzogoro iri afọ abụọ asụsụ Igbo ya bụ ike a na-aga na ya ọ bụ ụmụ ibe dị aka anyị chịkọchara
Guy was a year pussy. Guy was a year pussy. The guy was one of them. What is that? I got a muscle of me to do now one evening. I don't I can do better. One I need to go yes, you got enough. Everybody knows how to do sign off. Not your place with weather. I ain't jumping out. This way. I don't know. Okay, I use it. The president, I saw it. Water. I was it cannot even possibly. You're not going to Mani pun dia pun ni rumah tu nak ayah tu nak ada anak satu orang tu. Mati dia akan dia cukup pun nak kata. Kalau apa, dia pasti nak sok. Ikan dia bilang dia pun nak bawa ando kan. Orang tu nak buat ni dia tu siapa sebenarnya. Orang diocese benanam ber. Hanya nak bishop pun ando koni ni nama bola sesuatu tu. Bishop pun orang bishop pun tu Malaysian, enggak bishop Malaysian. Malaysian tu dia Malaysian. Cuma sih, ini apa nasi tu nak kini ada mulu. Kamu nak apa nak jual apa? Kamu nasi nak kini ada. Semua yang susu bukan yang kini. No kini no dia ikut dalam na. Oke malah tidak semua gitu. Minum je, babe. Ini itu sekolah masuk bahasa. Mau boleh kini. Ya, mana aku yang tahu kan? Lalu kita buat nama untuk apa? Kamu masih sosok punya tu. Mana yang ada tu? Itu tu semua buat malah buat lepas. Yang orang unang dah, enggak tahu. Ini ni tu, tu kalau sosok dia kalau tu buat nak apa? Dulu apa? Dulu kafa kubolita apa? Ada nanti anak kecil buat Abraham. Ukonya mau buat apa? Bisa buat. Ini sih aku. Kamu nak buat semula ni. Aku sih. Si wala susu. Bela. Ya wala aja ni. Si wala susu buat sih ni. Aja ni ni lah. Pada puannya. Orang yang lain esok Yesus Kristus. No, orang for all orang ni zero nada. Dia yang masuk so, yang boleh so masuk. Wah, yang main cuma, orang ada macam nada. Orang ada dia apa ya? Efek tak. Itu sesuatu. Wah, dia macam ya, si boleh masuk. Bye.
Opurobios Igwe Ejenga. Adị mma anyị anụbiri na ya bụ ọnụ mmiri okwu sitere n'aka onye ọka mmụta Peter Ejiofor. Ọ na-agbanye mmiri na ihe gbasara asụsụ Igbo na ọ na-emezi anyị ihere. Ọ na-agbanye mmiri na asụsụ anyị na-anwụzi anwụ. Ndụmọdụ na-enye onye ọbụla bụ sụba n'Igbo. Ugwumba bụ ugwumba. Ihe a ga-ekwu okwu ka nkụ ebe a ga-eme ka nkụ maka na ya bụ ọrịa aba n'anyị n'ọbara mana ahịnze Chineke na ya gbaa na mbọ ọ ga ha dị mma. Ya bụ ihe mebiri emebi agaghị emezi ya ọfụma. Ọ dị mma anyị na Prọfesọ Peter Ejiofor sorukwara gaa na ụlọ mmebi iwu Anambra steeti bụ ebe ekwuonarị ugbu a emepụtara ọtụtụ iwu ọ bụrụ na ịbịa ebe ahụ n'ụbọchị Wednesday ha na-emebi iwu asụsụ Igbo ka a na-asụ iwu ka ọ bụ na ị ga-asụ nata Igbo. Mgbe anyị nụrụ ya bụ ihe anwesị ka anyị gaa ka anyị mara ka ha na ọwa eziokwu na nwa afọ Igbo ga-asụ Igbo ma ọ na-ekwu okwu n'ụlọ mmebi iwu ebe ahụ anyị mara na ha na-asụ okpokpo Igbo. Mgbe ka anyị ga-anọ n'ụlọ mmebi iwu Anambra steeti. Anyị ejego ije anyị galụlụ iri anọ 40 ebe dị iche iche mana o nwere ihe a ga-ewepụta taata nke taa o nwere ebe wepụtabeghị ya maka na Chineke mere ọwa dị etu a ndị mmadụ wee na-agwa anyị na nnukwu ọhịa jikwa gịnị asụsụ anyị nnukwu ọhịa etu mmadụ si ebi na ụlọ ọgwụ ije nso n'anya efu etinye n'ihe n'imi onye ya n'akụkụ tinyere ya nke o ji anyụ amịrị tinye nke o ji eje mposi ini ya nyini ya kwesịrị na-eri ọ bụ etu a ka ọ na-asụsụ Igbo kịta nke unu ga-afụ n'anya nnukwu ọhịa ji asụsụ anyị dịka m si kwuo ọbụgodo otu ihe ka anyị mere nwere ụkpụrụ nyere anyị ikike ịgaba ụlọ okwu ma biko anyị enwerekwa ikike ịgasị asị ebe a ife ọbụla anyị kwuru ebe a anyị agaghị alụ ya aka mee gị anyị sepụtara ebe a mee magazin a oge ụfọdụ ihe ọkụ otu onye soro njide ya bụ mgbe anyị ga-ewepụta ife a ebe ọbụla maka na Chineke nwere ka o si eme ihe o kwuru nyere anyị ikike ịbịa ebe a izu ụka na-abụọ gara aga mbọsị Wenezdee o nwere ebe onye mba lụrụ Tuzdee wee rụ ife atọgbọrọ n'elu ngolobi ya o wee bụrụ ile anya unu afụrụ ihe o nwere onye nwere ikike itinye ebe a ife ahụ Kraịst gọọmenti etiti o wee bụrụ ife ụlọ ọrụ gọọmenti etiti wapụtara akpọrọ Nigeria Film and Video Sales Board. Ọ bụ magazin bara ihe were fụlọ ihe yiri alụ ebe ahụ unu ga-esokwa m agapụta n'ụfọdụ biko ka m wee jide n'aka na ụlọ na-afụ ife ebe ihe bịara ebe a films verified and approved for the month of April 2010. Ya bụ ndị a bụ ndị ụlọ ọrụ gọọmenti nyere ikike imepụta ihe onyonyo ọbụla na Naịjirịa inweghị ike iki ya ma ọ lere ya na ọ bụrụ na ị wegara ya ebe a afafụ ya ndị omebe iwu Anambra o wee bụrụ na ihe onyonyo niile emepụtara na Naịjirịa wee weta ya gọọmenti wee wepụta ya ka edelebe o wee bụrụ na ihe ka bụ 2,434 n'ime ha ncha ndị emere na bekee 31 ndị emere na Hausa 98 ndị emere na Yoruba 94 ndị emere na Benin dị n'otu ndị emere na Igbo dị ole mana anyị ga-agha asụa na Igbo so na national language ọ dị na constitution mana ihe na-afaghachi ime Igbo gị ụdị ife mmadụ na-ahụta diọkpala oge ụfọdụ diọkpala abụrụ gịnị ibe a ka anyị asị na nsị na Igbo na-achọ iwe aka ọnọdụ nke anyị na gị nọ taata ọsọka anyị na-ekele gị maka na ụdị ọnọdụ a bịara anyị fụsị ife anyị amara gbasara asụsụ Igbo mana ilekwa anyị fụ na ife etego obido kama na ebido taa dozirie na ọ ya ama mmadụ nne etu iwepụtago taịm gị na ndị otu gị wepụta ohere wee na-agbakwa ife anụwa anyị nwabụ ndị
ụlọ mebe iwu dị ọbụla ụmụ chọrọ ka anyị si wee na-akwado ifu na asụsụ Igbo na-aga n'ihu na anyị nwa ga-emekwu ya na nke ya elu anyị dị ready so ife okwu na anyị nwara nwaanyị ebidogo okwu ya n'imebe iwu ka a na-asụ asụsụ Igbo ụbọchị Wednesday ọbụla fancha bụ isi mbido na-bidozi obodo anyị ka ọ bụ so na anyị na-eso wee kwado wee fụ na ya bụ ife gara ọfụma iwu anyị emekwu ya fụ na Wednesday ahụ anyị na-edebe mana ụlọ omebe iwu mana ọfisis mana skuls ka na-asụ etu a ka ndị ọbụla na-aghọtinye nnekwu anyị emekwa iwu ọzọ amendị anya ọ dị mma maka na asụsụ anyị na-anwụ alụmeghị ife niile ụmụ gosi taa gosi na alụmeghị asụsụ Igbo na ya amaghị ka asụsụ Igbo nwụọ mana ị na-anya ọ dị nke onwe ndị chọrọ ịtụnye alụ maọbụ ịjụsi obere ajụjụ maka ịkụzi agba nkịtị etu ọ dịka ọ bụrụ mmadụ ka ịgwa afụrụ m ma onye omebe iwu Benson Nwawulu ka o weliri aka elu ife m chọrọ ikwu bụ nwa obere ife m na-nchọ ka ihe ọ gị na ndị otu gị ma ọ ka njọ mụrụ eme gị iwere mgbasa ozi ya dịka etu a na-egosi anyị ya n'onyonyo taa nwoke ebe a ndị Igbo anyị na-enwebe ọgbakọ na Amerịka warụ ya na-akpọ World Igbo Congress biko asị m ọ bụrụ na ejebere ya ma ọ bụrụ gọvanọ na-eje ka ụnụ gbaa mbọ na-eji ya kwa arọ onwe ka a ga-esi wee nye aka bụ na ewepụta ego ga-eji wee ji ya ndị ụlọ nzukọ a enwere n'okwukwe na anyị ga-emenwu ya ọnwụ okwupụta okwu afa m bụ Dr. Emeka Adịewula dibịa Igbo dibịa oyibo ife m chọrọ ka m bute n'ife a bụ na ọ bụrụ obere ife na-eme na ife a na-emego m mana ife na m mmụsị a ife a mere na London anyị nọ na tren mụ na ụmụazị anyị na-asụ ife anyị na-akọ bụ n'oyibo luka anyị bitụlere anyị na-eje ofu onye ọcha soro mpụta wee si m biko gere ebe nsi si na mbụ onye Naijiria ọsụkwa nwere anyị asụ anyị na-asụ anyị sọ na anyị na-asụ Igbo ọsị na alụme na anyị ga-agba mbọ kụziere ụmụazị Igbo ya bụ ife anyị na-akpa na ha na-anụ ya mana ha kpaa anyị anụ maka anyị na-anụ n'oyibo mana ịbụrụ na anyị nwere na ọka na anyị nwa na anyị na-asụ Igbo kpaa ife anyị chọrọ ịkpa n'Igbo mana ha akọ nketa anyị ọ kpọọ gị iyi gị na-emere mana ị nwere ike ịkpọ onye ọcha iyi n'ụwa ọma mụ ihe na-akọ o wee bụrụ onye ọcha gwara m ya bido mbọsị a ịnwe na-asụ Igbo be m ma na ị ga-atakụta ya aja onye ọma na-asụ Igbo mana ife nchọ ka ntinye n'ihe a o nwere otu wee mego ịpụta na-akụzi Igbo a n'onyonyo ọ bụrụ na o nwere ọbiko gbanụ ụbọ ka ebido na-akụzi akụzi nke a mịa marụ ka a ga-esi na-eme maka ego a ga-esi na-eme ya ife unu gosi na tata nke bụ eziokwu bụ na ọ na-ekwute anyị Igbo language anwụgo anyị ama nkwesị ka ọ nwụọ ife nnachi itinye ọnụ bụ nke unu wetara na BBC London biko onwe schools nọ na London na-akụzi Igbo chọọ ka eweta ndị Igbo adị m uche m ebe a ka uche m dị anyị na ndị London nwere nkata ka anyị bido kịta n'oge chọba ndị be anyị ga-ejegọba akwụkwọ n'Igbo na London inekwu anya ịfụ na ndị Hausa na fa agbanyego mgbọrọgwụ everywhere n'ebe niile ndị Igbo anyị ga-agbanyekwa mgbọrọgwụ ka ọ ghara ịbụ na ọpụta abaghị ekwusi ana asị aka amụta ekwugo emebekwa ife ọzọ ana m ayọ okwute okwu na-ayọsie ike na anyị ga-enye ndị ohere ofu mbọsị na ụbọchị ịtọ ka fa kọwara anyị ife ọfụma maka ụfọdụ anyị anọrọ ebe a taa akọwa ya
onye ọbụla n'ime anyị gbalụ nke ọ ga-eme o wepụta oge bebe ya mụnwa ga-enwe nke ndị London na mba eso na-eme ya adị m anya bụ obere okwu ụfọdụ ndị mmadụ webatara onye ugbu a bụ ihe anyị ji na-agba onye ọbụla ume ka anyị bido na-asụ asụsụ anyị asụsụ Igbo emezinaghị ihere ọ bụrụ na ị maara asụ Igbo sosiwe ike ịnọ na anọgụ ka otu onye ọchịchị anyị si wee kwuo na ọ bụrụ na ị bụ onye eze ọdịnala maka na anyị maara na ndị eze ọdịnala ya bụ ihe metụkwara ha ịgakwuru ụfọdụ ndị eze ọdịnala na-agba ha ajụjụ ọnụ ha na-asụrụ gị oyibo na-asụrụ gị okpotokpo oyibo abịa n'Imo steeti ugbu a ọ bụzi arụ onye eze ọdịnala ịsụ oyibo ma ọ bụrụ na ọ pụta n'ebe ọ na-agwa ndị mmadụ okwu. Ihe ọbụla ị na-eme gbasara nkwalite nke asụsụ na omenala Igbo ị chọọ ka ọha na eze mara maka ya kpọtụrụ Ugwumba na akara ekwentị 08034714708. Ihe ndị dịka egwu ọdịnala, ọfala, echichi, mmanwụ dị iche iche, iri ji, ịnwa akwa nakwa egwuregwu n'ụdị ọbụla zitere anyị ozi n'akara ekwentị 08034714708. Ndewo.